ọtụtụ ọma nọ na tata bụ eke. Ihe anyị kụziri tata bụ the importance of reconciling, recognizing and aligning with ya ndị ichie ya na arụsị be nna gị. Ọnya bụ ihe anyị kụziri. Make peace. Align yourself with ya ndị ichie because they have your spiritual backbone. Ọ ihe anyị kụziri taa. A wee kọwaa bụ na onye kpọọ bụ ya kpọkọrọ agbata obi were kpaa ihe. Start today. Recognize your ancestors. Always do the needful. Call them the time of needy. Give them respect. Tụọ ha aja ka gị na ha rikọ, ka gị na ha bụrụ otu, ka ha biri n'ime ka ị biri n'ime ha, ka ha na-echekwa gị. Kwụsị ịkpọtọ ndị ichie na arụsị nọ na be nna gị na arụsị ikwu nne gị. Ya spiritual backbone. Ha bụ ndị nsọ gị, ha bụ ndị ga-enyere gị aka ka ị wepụta ihe gị wee dee ude. Ị na-erecha vidiyo ị chọọ ị na-enweta nkụzi anyị na-akụzi kwa ụbọchị jee na Ugochi tubelu Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ihe awụ YouTube name anyị. Nke a bụ ofu. Nke abụọ abụ Facebook Ugochi tubelu oraifite. Ị na-erecha vidiyo tụsara ndị ya dọ ya gazie ọfọ. Ọgwa na ịchọrọ ka anyị gbara gị afa mmiri emi ma ọ lụọ ọrụ mmụọ dị iche iche, sendere m meseji na 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu.